Igbo anyị alachitakwala n'azụ na isimbido telivishọn ama m na ọtụtụ n'ime unu wike na-esonyere anyị ugbu a echefukwala nọ na isimbido telivishọn nke nọ ebe ihe niile na-eme nyawu oge ihe na-eme n'obodo mba na-ewetara gị akụkọ dị iche iche gbasara egwuregwu na akụkọ obodo anyị nakwa mba ndị ọzọ dị gbara anyị gburugburu ya wụrụ na-esonyere anyị ugbu a ka mkpọtụrụ gị ọtụtụ ihe ndị anyị kụtụrụ na mbụ anyị kụtụrụ akụkọ gbasara international na local league ihe mere ndị mmadụ ji tinye uche ha na international league karịa our own local league anyị kụtụrụ okwu gbasara Manchester United ọ ga-awụ ihe dị mfe na ha ga-erute top 4 na the Premier League table. Anyị kụtụrụ okwu gbasakwara Liverpool na-asị na gịnị na ha ga-achọkwa ka ha nwee gịnị ka ọ bụrụ na ha ga-ebute Premier League na this season. Ndị Man City onye ntụziaka nke Man City ka na-akpọ Pep Guardiola asị na gịnị na obi dị mma na Liverpool nye ha pressure nke ị ga-eme gịnị nke ị ga-eme ka ha nwee ike gbasie mbọ ike na ihe gbasara akụmakụ bọọlụ Premier League. Ndị Arsenal Football Club emeghị na ha gbalị okwu 17 games nke a na-emerighị ihe emeri. Dembele dịka ma ọfụma onye mere ka Atletico Madrid ghara imeri Barcelona n'okwe ha gbara n'izuụka nke ha gbara otu ọkpụ goal ya urukoside. Onye a na-akpọ Sergio Ramos iwu captain ndị Real Madrid asịna na gịnị na onwe ihe dịka ya nwa ịṅụ ọgwụ ike na ọ na-aṅụ ọgwụ ike na onwekwanụ mgbe ọ bụ n'obi na ọ ga-eme gịnị a ga-aṅụ ọgwụ ike. Onye ntụziaka nke ndị Manchester United onye kara akpọ Jose Mourinho asịla na gịnị na ha ga-agbalịsi ike hụ na ha wepụtara obi ha iji mee gịnị gbalịsi ike hụ na ha rutere ya bụ top 4 maka na ọ dị mkpa ya wuru ihe dị oke mkpa dịkwa ya ma oke mkpa. Ka anyị kwukwuru okwu gbasara obodo anyị Nigeria qualify for African Cup of Nations ka ga-agba na afọ na-abịa abịa. Anyị kwukwuru okwu ụmụ nwaanyị ndị African Women Cup of Nations nke Nigeria ga-ezute ndị Equatorial Guinea na semi-final n'ụbọchị ole na-abịa abịa. Ka kpọtụrụ na otu okweshi gaa n'izuụka gara aga gwakwu na otu ya bụ tebụl shi hazie onwe ya na izuụka ole anyị na-anọghị ebe a ka gbunu otu ya bụ okweshiga ndị Bannerman na ndị Arsenal gbara ọkpụ goolu abụọ nke ndị Bannerman satara naanị otu. Arsenal meriri nke ha nyere ọkpụ goolu abụọ nke ndị Bannerman satara naanị otu. Ndị Tottenham menyụọ ndị Chelsea anya ka ha gbara ọkpụ goolu atọ nke ndị Chelsea satara naanị otu. Elekwa n'anya nke ndị Man U Crystal Palace ewu onye gbara aka ahịa maka na enweghị goolu otu kpụrụ goolu si na ya bụ okwe pụta. Ele anya okwe tụrụ onye ọbụla n'anya ọfụma wee okwe ndị Elba versus Real Madrid dịka ha meriri Real Madrid ọkpụ goolu atọ nke ndị Real Madrid na-enweghị ihe ha satara. Atletico Barcelona dịka nchikwu mbụ na Dembele mere ka ọ hapụ ewu na Barcelona wụ ndị meriri emeri na ya bụ okwe dịka ha gbara otu ọkpụ goolu ya wuru ka o si wee dị. Ka kpọpụtara n'otu ya bụ ihe shidiri na tebụl dịka ndị Man City ka nwekwa ndị kembụ dịka ha nọ 35 points, Liverpool nọ 33 points dịka ndị ka abụọ, ndị Tottenham nọ 30 points dịka atọ, Chelsea nọ 28 points dịka anọ ya wuru ka o si wee dị. Ebele anya na ihe okwe gbasara Italian League dịka ndị Juventus nọ 37 points, ndị Napoli nọ 29 points, ndị Inter Milan nọ 28 points, Lazio anọrọ 23 points ya wuru ka o si wee dị. Ka ilekwa anya ihe gbasara okwe ndị Spain dịka m si kwuo na mbụ na ihe gbasara Spanish League o were ligi ma Spanish ma Premier League na o were ka o si dị na this season dịka ndị Sevilla nọ 26 points ma ndị Sevilla before na mbụ ha na-erute ya bụ nke anọ ya fọ nke atọ ka ọ fọzie nke mbụ ya wuru ka o si dị. Sevilla nọ 26 points, Barcelona nọ 25 points, ndị Atletico Madrid nọ 24 points, ndị Deportivo Alves nọ gịnị 23 points ya bụrụ ka o si wee dị. Mmanụ ka nọ na isimbido telivishọn kan maka na ya bịala na njedebe na ihe omume anyị nke taa ebe a na-ewetara na akụkọ dị iche iche gbasara egwuregwu dị iche iche. Soro anyị n'izuụka ọzọ mgbe anyị ga-ewetara unu ya bụ akụkọ
ka o si abịa n'uju ya. Echefukwala na ebe nọ na Isimbido Television, ebe ndị nwere swag nọ, ebe ndị nwere ezi omume nọ, ya wuru ka o si wee dịrị. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị ime ebe ị ga-aga na webụsaịtị anyị na www.isimbido.tv. Ị chọkwa ịhụta anyị na Facebook at Isimbido TV, na Instagram at Isimbido TV, na Twitter at Isimbido TV. Ebe aka ị ga-wetara gị zitere anyị ozi dị iche iche ka ọwụ na-ewere ahịa ịchọrọ ire wee ahịa na-enye gị nsogbu ire gị bitere na Isimbido Television. Bido alasị ịchọrọ ihe onye chọrọ ime ya ebido n'isi, ịbịa n'isi mbido anyị ebido n'isi mee gịnị rere gị ya bụ ahịa. Aha m ka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel, nwoke aka jide akpụ gịnị ofe eme gịnị ofe achị onwe ya. Ka anyị ga-ekirie na akụmakụ bọọlụ nke ndị Alba na Real Madrid. Anyị ga-ahụ na otu o si wee gaa ka ọ dịkwa n'izu ụka ọzọ mgbe m ga-ewetara unu ya bụ akụkọ dịka o si adị n'uju ya. Komesian. Eibar started their game against Real Madrid very brightly indeed, and the first opportunity in Ipurua came from Kirie Garcia, who saw his shot finger-tipped onto the inside of the post by Thibaut Courtois. Los Blancos had an early opportunity. Karim Benzema found by Asensio. He rounded Ivan Ramis, but Cote was on the goal line to clear. Then Fabian Orellana played Cucurella in. Kirie Garcia's shot saved by Courtois. Gonzalo Escalante, the more determined to bundle the ball across the line ahead of Dani Ceballos. The video assistant referee was consulted after the offside flag was raised on the field. The referee Juan Martinez Munuera signalled that everything was okay and the goal would stand. 7 minutes into the second half, and Eibar would double their advantage. Cucurella dispossessing Alvaro Odriozola, picking out Sergi Enrique, and the striker beat Courtois, and the ball ended up in the net via the far post. And just 6 minutes later, it will be 3-0. Cucurella's cross flicked on by Enrique, and Kirie Garcia beat Rafael Varane to side-foot home from close range. So 57 minutes played. Madrid found themselves 3 behind, and it could have been even more. Fabian Orellana nutmegging Dani Ceballos before Courtois made a good one-handed save. Vinicius tried his luck from distance late on, but Eibar would go on to record an historic first ever win against Real Madrid. 3-0 the final score.